nke ọnwa a ga-ada kpọmkwem n'obodo Avon dị na kansụl ime obodo Owerri West nke steeti Imo kpọmkwem n'ụbọchị Satọde na-abịa abịa bụ abalị 23 nke ọnwa Mee a anyị nọ n'ime ya. Ọ ga-ahịọtụ gịnị ahịọtụ n'ihi ya bụrụ onye obodo Avon. Ị ga-ekwe ka akọrọ gị ihe a n'akụkọ? Ị ga-ekwe ka mmadụ dị ndụ bịa na-akọrọ gị sị gị bịa na ndị Eko FM ga jezuru obodo na your community? Gị kwere? Na one thing just dey pain me here. Na one thing just dey pain me here. Uche amakwa m ihe m na-ekwu o. Na one thing just dey pain me. Ị dey pain me o. Ihe na-epe gị na azụtabere gị igbe. Ị dey pain me o. Ị ga-eji agba agav. Agwara gị na a ga-ebu gị na Bores. A ga-eburu gị na Bores otu a nyụnyụrụ gị. Ọkwa ụzọrị mma enyụnyụrụ gị otu a dọrọ gị ndị akpọta ndị abụkị abụọ adị gara gị osisi. Don't worry. Otu a ka ikwere m na-akpa akụma. Don't worry. Uche don't worry. Otu a ka Uche I'm no longer worried. O memara ma chi ekwe gị onye ụta atakwala nọ ya o. Ị na-ata m ụtọ my fault. Ọnwụ si de Mike gbafuo. Hụnanị ya nọ. Uche for once kwetakwanụ na fault shi gị n'aka. Ị bụrụ onye Avon biko chebiri anyị kpọmkwem na Central School Field Avon na ya bụ ụbọchị Satọde na-abịa abịa bụ abalị 23 23rd of this May. Anyị ga-abịa, ndị Eko FM ga-abịa maka ya bụ ojezuru obodo. Cheta na onye ọbụla mabutere ya bụ ojezuru obodo, onye ọbụla chọtara ya achọtala 30,000 naira nakwa ọtụtụ ihe nrite ndị ọzọ so ya. Onye dị otu ahụ na mmadụ abụọ ma ọ bụ atọ onye eze ya ga-akpọnye ya ga-eso bịa n'ụlọ mgbasa ozi Eko FM n'ụbọchị Wednesday ikpeazụ nke ọnwa anyị nọ n'ime ya. Anyị agbụ na ajụjụ ọnụ juke n'ụlọ ihe na ihe obodo Avon na-asọ na nke ha na-anabata. Ọ bụ Eko na-eme ya. Ama mme na-aghọta ọ bụ gịnị Eko na-eme ya. Ka ọ dị n'ụtụtụ Igbo mụrụ nze ma ọzọ anyị ga-abịa leba ya anya bụ isiokwu agbadoro ọkpọ na mpụta Jonathan pụtahara iji ọkọlọtọ otu pati PDP Turaki azọkwa onye isi ala Naịjirịa n'afọ 2027 na-abịa abịa. Nye ndị na-amaghị emeela ha Jonathan clearance. Emechala ya nyocha niile a na-eme ya bụrụzi ihe doro anya na Jonathan ga-eji ọkọlọtọ otu pati PDP Turaki ọ bụghị PDP Wike PDP Turaki ka ọ ga-eji azọkwa onye isi ala Naịjirịa. Ọ bụghị nke Makinde, ọ bụghị nke Wike, ka bụ PDP Turaki. Anyị achọghị ịbịa kọwa ogologo akụkọ kama ajụjụ anyị na-ajụ gị wee bụrụ nlọghachi Jonathan ọ bụ ihe ndị Naịjirịa chọrọ ugbu a. Jonathan ịlọghachi dịka onye isi ala Naịjirịa kpọlụ uche azụ tụlee ka o si chịa Naịjirịa n'oge gara aga. Ọ bụ ihe ndị Naịjirịa mere gịnị chọrọ ugbu a. Ya bụrụ na ị nwere ọsịsa ị ga-agbalị bulie ekwentị gị zibatara anyị ozi na WhatsApp anyị site na akara ekwentị abụọ 07074913438 07074913438 ma ọ bụ gị gaa na Facebook anyị gaa ebe ahụ gakiriwe anyị live chọwa Eko FM 100.7 klik ịkpam zibatara anyị ozi o wee bụrụ ya ọ bụ Eko na-eme ya nwene ka ọ dịla anyị la akpụkpọ akụkọ Vanguard. Gezie ntị. Ndị obu egbe awakpola otu obodo na steeti Plateau gbagbuo otu onye ọrụ nchekwa vigilante kpọwai ozu ya dọrọ bụ akụkọ mbụ anyị hụrụ n'akwụkwọ akụkọ Vanguard. Na ya bụ otu akwụkwọ akụkọ Vanguard ka anyị hụkwara akụkọ a bụ nke kwuru na otu nwoke ọbụ ji otu afọ efe ala nna anyị bụ onye kọpa ejirila mma ma nna ya bụ Adimike Godwin ugboro 3 ma gbuo ya ozu ya dọrọ. Gọvanọ steeti Kwara bụ Abdulrahman Abdulrazak akpọpụtala ambasadọ Yahaya Seriki dịka onye ga-anọchite anya ya ma ọchịchị pụọ bụ akụkọ na-adakịrịrị m n'akwụkwọ akụkọ Vanguard. Na ya bụ otu akwụkwọ akụkọ Vanguard ka anyị hụkwara akụkọ a bụ nke kwuru na otu egwuregwu bọọlụ Manchester City adịla njikere iji Enzo Maresca jidochi anya Pep Guardiola.
ka ọrịa ebola si efesa na nke ikpeazụ a kwesịrị ime ndị mmadụ ụra gaa n'anya ka otu WHO kwuru bụ akụkọ ọzọ anyị hụrụ n'akwụkwọ akụkọ Vanguard. na ya bụ otu akwụkwọ akụkọ Vanguard ka anyị hụkwara akụkọ a bụ nke kwuru na ndị EFCC agaala aka ka egbe pịnwụrụ onye bụbu onye minista na-ahụ maka ọkụ latrik n'ala anyị bụ Salim Mamman bụ onye ụlọikpe nyere iwu ka atụọ mkpọrọ apụtala apụta maka ịtapị ego karịrị ijeri naira 33 over 33 billion naira. ya bụ Salim Mamman ka akụkọ kọrọ na ọ nọghị n'ụlọikpe mgbe ụlọikpe nyere iwu ka atụọ ya mkpọrọ apụtala apụta. N'ikpeazụ otu egwuregwu bọọlụ Arsenal amabutela iko Premier League dị ka o mechara afọ 22 22 years bụ akụkọ na-ada congratulations n'akwụkwọ akụkọ Vanguard. na ya bụ otu akwụkwọ akụkọ Vanguard ka anyị hụkwara akụkọ a bụ nke kwuru na o nwere ndị gbara Tinubu na emere m ya ọgwụ site n'akwa m chinyere ya ka osote onye isi ala bụ Kashim Shettima kwuru. Naijiria agaghị adakpọ ka aka chiburu ala anyị bụ Yakubu Gowon kwuru. 2027 otu pati Nigeria Democratic Congress bụ NDC emeela Peter Obi nyocha maka ọkwa onye isi ala bụ akụkọ na-adadara m n'akwụkwọ akụkọ Vanguard. na ya bụ otu akwụkwọ akụkọ Vanguard ka anyị hụkwara akụkọ a bụ nke kwuru na ego naira agbagotetụla n'ebe ego dọla dị. o jirila nwayọọ nwayọọ na-akụkwara ọkpọ dọla nọ na-akụ ya kemgbe esi dịka otu dọla bụzi 1,000 naira, narị naira 3 na naira 85 1,385 naira maka otu dọla n'ahịa mgbanwerịta ego parallel market. ha gwara Tinubu na ana m ama amụma igbu ya ma bụrụ onye isi ala Naịjirịa ozugbo educhara anyị n'iyi ọrụ ka Shettima kporo. PDP tụrụ aki emeela Jonathan nyocha dịka onye naanị ya ga-eji ọkọlọtọ otu pati ha azọkwa onye isi ala Naịjirịa n'afọ 2027. PDP tụrụ aki ọ dịkwa ka uche nke a ka echighị ọkụ ugbu a ọ wụzikwa nke nwe ike ọ ga-adị ka ọlụ ebube, ọ ga-adị ka ọlụ ebube, asị m ọ ga-adị ka ọlụ ebube. mgbe Wike na ndị otu pati ya ga-apụta, ọ ga-adị ka ọlụ ebube. mgbe Makinde na ndị otu pati ya ga-apụta, ọ ga-adị kpọkpọkpọkpọ. nwanne m ọ ga-adị ka ọlụ ebube. Give me ọ ga-adị ka ọlụ ebube. uche achọkwa mgbe tụta m ị nwekwara helmet iji eze mgbọ. ọ dị ego. we dey look we know the judge. osote onye isi ala bụ Shettima apụtala na nso nso a kọwaa aki nsugbe luo Ogbunigwe na ndị mmadụ bịara na-ebo ya ebubo. ha bịara na-ebugharị akụkọ na ọ ga-egbu onye isi ala Bola Tinubu, na emechara gba onye isi ala Bola Tinubu na educhara ala ha n'iyi ọrụ, emechara ala ha inauguration na ọ ga-egbu ya, na emechara jee kọrọ onye isi ala Bola Tinubu na o mere ọgwụ na akwa ọ chinyere ya na ya sụkwala akwa ahụ. biko si wetara m da akwa uche ọnụ mere alejedi na o mere ya ọgwụ akwa ya si chụtara nụ m ya. Okay. Achịga m da akwa. Gị nwa onye na-asụ ihe mere ọgwụ. ọ dị egwu. ndị EFCC agaala ha aka ka egbe pịnwụrụ onye bụbu onye minista na-ahụ maka ọkụ latrik n'ala anyị bụ Salim Mamman bụ onye ụlọikpe nyere iwu ka atụọ mkpọrọ apụtala mkpọrọ afọ 75 75 years imprisonment maka ịtapị ego karịrị ijeri naira 33 over 33 billion naira. akụkọ kọrọ na ndị EFCC ha ji abalị mgbe o ji nkeji 30 gata elekere 3 nke ụtụtụ ụbọchị ụnyaahụ gara aga
Hey, gaa n'ebe ya bụ Salim Amani gara aga zuo na steeti Kaduna penwụrụ ya site na Kaduna penwụrụ ya ka eju Chineke mi nwoke a maragode na nke ya agbala 75 years onye rie over 60 something years atụọ ya mkpọrọ 75 years nke ya mere gene gbọrọ agbọ ma ọ kwara na iwala amami na aweta ọ dị egwu nwaanyị gaa n'ihu ọrịa Ebola na ka o si efesa na nke ikpeazụ na egwu dịkwa Ebola ọbịaghachikwala ọzọ a sị na ọ tabarala na mba Uganda Chineke mi na mba Congo ndị ọrụ nchekwa nọ na-agbakeri ala na-awa ọkụ round the clock ịhụ na ya bụ ọrịa efesahụ ruo n'obodo anyị abụọ Naijiria. Biko enwekwe ndị si mba Uganda biko unu akrọsụkwala bọda anyị unu anwakwala nwa abata ebe chọkwa m akọsịrị ọ dị egwu otu nwoke ọwụjie otu afọ efe ala nna anyị onye kọpa ejirila mma lee nna ya aha ya bụ Ademike Godwin maa ya ugboro 3 magbuo ya ozu ya adọrọ ebe ha na-enwe esomokwu n'ebe ha bi na Abuja. Kọpashọn ewere mma magbuo nna ya Federal Pikin ozu nna ya eme gịnị adọrọ. Of the greatest Nigeria students, great. Of the greatest gbagba. Of the greatest mama. Gọvanọ steeti Kwara bụ Abdulrahman Abdulrazak akpọpụtala ambasadọ Yahaya Seriki dịka onye ga-anọchite anya ya ma ọchịchị apụọ. Ọ dị ka ndị na-akpọkarị Yahaya, ọ dị ka ndị selụ ga-anọ n'uche, ọ dịkwa ka nwa ha m ga-anara ugbu a. Yahaya aha ga-efitikwa gị. Yahaya. Clara Yahaya. Imagine that name. Yahaya. Na wọta Clara Yahaya. Ọ Yahaya Clara. Yahaya. Mba abụzie na Clara, akpọzie m Yahaya. Yahaya. Ime ihe omeniri. Akọwa agbarịra gị. Adị ego. na-agakwa ma a na-agarubeghị ebe a na-aga ije ka bụkwa ọgịga maka na ma elu ma ala ka ọrụ ikpu ka ọrụ ibe ọnụ emekata n'ụwa azụ ike ma ọ na-atachaghị ihe ọkpọ ka ọ dị ụmụnna n'anyela akwụkwọ akụkọ Daily Post akwụkwọ dedede bụ ebe ebelebe nọ wee gbuo n'elu ebelebe o bụ ebe njinji nọ wee jie n'elu njinji o bụ ebe mgbadamgba nọ wee gbaa n'elu mgbadamgba o ike gbụrụ ịbụ nnọọ onye oti mkpu Peter Obi ka bụ ala gbara Rufai Oseni nke ụlọ mgbasa ozi Arise TV bụ akụkọ mbụ anyị hụrụ n'akwụkwọ akụkọ Daily Post na ya bụ otu akwụkwọ akụkọ Daily Post ka anyị hụkwara akụkọ a bụ nke kwuru na aka kparala otu nwoke ọwụ na steeti Ogun maka nziga ego adịgboloja fake transfer o mere otu onye ọwụ jiere nri o riri nri n'aka ya 2027 agaghị m gaa gbara akpụkpọ fọm onye isi ala otu pati African Democratic Congress bụ ADC maka ịbụ osote onye isi ala ka Amechi kwuru bụ akụkọ na-ada kpọrọkpọtọm na akpụkpọ akụkọ Daily Post na ya bụ otu akpụkpọ akụkọ Daily Post ka anyị hụkwara akụkọ a bụ nke kwuru na gọvanọ steeti Adamawa bụ Amadu Finitri enwetala mmeri na ntuliaka elu praịmarị otu pati APC mere maka ndị nwere mmasị ịnọchite anya mpaghara Adamawa North n'ụlọ nzukọ Senate. Onye bụbu onye minista na-ahụ maka mkparịta ụka bụ Isa Pantami ewezugala onwe ya na ntuliaka elu praịmarị otu pati APC ga-eme maka ọkwa gọvanọ na steeti Gombe bụ akụkọ na-ada dum na akwụkwọ akụkọ Daily Post na ya bụ otu akwụkwọ akụkọ Daily Post ka anyị hụkwara akụkọ a bụ nke kwuru na
gọvanọ steeti Borno bụ Babagana Zulum ekpeela nkwa na a ga-azọpụtarịrị ya bụ ụmụ akwụkwọ 48 48 students atọrọla atọrọ na steeti Borno. A gbagburu ndị oyi ọha egwu terọrist dị 175 175 terrorists na mkpamkpa ndị agha ala anyị na ndị agha mba Amerịka jikọtara aka kpaa na mpaghara North East ala anyị bụ Naịjirịa. Aka ndị uwe ojii akparala otu nwoke ọwụ ya na ndị otu ya maka ịga tọrọ nna ya bụ ọgaranya na steeti Kaduna ka ndị uwe ojii kwuru. Ndị uwe ojii, ndị ọrụ nchekwa vigilante na ndị na-agba nta azọpụtala otu nwaanyị ọwụ dị afọ 57 57 years atọrọla atọrọ na steeti Edo. Which way Nigeria? Which way Nigeria? Which way to go? Oh. I love my fatherland. Chai. I love my fatherland. Eule. Ọbara na-asọzi ka ide. Egwuchala. Ọ gịnị? Ọgwụla. Ọ nga ka agụkwara ya. Awụ nchike. Otu chike a na-eko achịcha. Awụ nchike ọgụ ego. Otu chike a na-eko achịcha. Ị chọrọ ịfọlụ na egwe ndị ọsọrọ release ugbu a. Biko. Na-ewekwa m. Chọrọ ịfọlụ. Lewe m anya n'olu. Ilewe m anya n'olu ị ga-ada akpara m. Ị ga-adara m. Ị ga-ajọsụ fọlụ ọra m na. Look at you. Gị na-akọ ihe ị na-akọ. Ndị uwe ojii Uchewu. Uchewu. Aka ịhụ na njikọta aka ndị uwe ojii na ọrụ nchekwa vigilante. Aka ịhụ na ha azọpụtala onye atọrọ nwaanyị na steeti Edo 7 years atọrọ na steeti Edo. Aka ịhụ na sa agbakọta nya mma mere. Ya agba ụfụfụ. Ihe a bụ ụdịrị akụkọ anyị kwesịrị ịdị na-anọ. Ọzọ dị ka ibe ya wee bụrụ akụkọ a nụrụ ekwuola na agbagburu ndị oyi ọha egwu terọrist dị na 175 175 terrorists na mkpamkpa ndị agha ala anyị na ndị agha mba Amerịka jikọtara aka kpaa na mpaghara North East ala anyị. Akụkọ wee na-akọ na-eji ụgbọelu otu a Clara nwoke ọcha were ọkụ wụkwasa ha. Ịma a gwara m ga-ese ndị agha ala anyị achọ ime ihe a ga-emetọpụ ya. Gịnị ka imetacha ihe onyonyo ahụ m hụrụ n'ọdọ nzirịta ozi Facebook ebe ụgbọelu nọ n'elu otu amaghị m ma ọwa ọkụ ka o si n'elu na-awụkwasa ha. Ụgbọelu ndị ke Naịjirịa ka ndị ọ ga-awụnụ mba Amerịka butere ọkụ a na-agbaghị si ya hịọtụwa ihe onye na-achọ ka ọ na-ahụ 175 cha ozu ha mee gịnị ayeva. Ihe a bụ good news. Ozu akarịala. Good news. Na ụwa. You know, more of this. More of this. Amechi apụtala kwuo ya ha na ihe mere o ji ga-agbara akwụkwọ fọm otu pati African Democratic Congress abụghị bịa bụrụ osote onye isi onye osote mmadụ ọ bụ ihe ọ na-agwanụ gị. Atiku ka ihe a ga-eme. Ọ sị Atiku jụ ha bịawa ka a gaa praịmarị na ọ ga-emere ya. Amechi. Gị na Wike gị na Amechi ọ na-eme maramara gburugburu. Amechi si ya nwa na onwe ya na onweghị taịm ịchọara mmadụ onwekwana ihe ga-eme ya bụrụ osote mmadụ ya nwa presidency or nothing. Atiku kekwaji n'ume. Ka ọ dị nwaanyị ọma otu nwoke ọwụ elela onye o richara nri n'aka ya na steeti Ogun mere ya fake transfer. Ini rikwara n'afọ gị ripara n'ọnụ gị. Transfer 2,500 ka aka ji wee kpara ya. Iriri bakwara n'ọnụ gị. O nwere ọtụtụ ndị na-ege anyị ntị ihe a ka iji biri. Eziokwu. Iji fake transfer biri. Ọtụtụ n'ime ha ya ka a na-eme. Emeela gị transfer cheki emo reflect ala na akaụntụ gị mara ego ole dị na akaụntụ gị mara ego ole fọrọ mara ego ole batara. Ma woye ga-ama mgbe mere gị fake one. Ị ga-anụkwa. Ọ karịala. Uche ị ga-anụkwa na ọ ga-ezi gị deliver successful. Mana enweghị ị ga-ahụ. Onweghị ị ga-ahụ. Ọ ga-ezi gị successful. Ọ dị ego. Ka ọ dịla anyị la akụkọ Punch gezie ntị. Ndị uwe ojii steeti Edo agaala aka ka egbe pịnwụrụ ndị ntọrọ mmadụ 5 ma zọpụta otu onye ha tọrọla atọrọ bụ akụkọ mbụ anyị hụrụ n'akwụkwọ akụkọ Punch. Na ya bụ otu akwụkwọ akụkọ Punch ka anyị hụkwara akụkọ a bụ nke kwuru na obi siri Amechi ike na ọ ga-emeri nwe Atiku ma jiri ọkọlọtọ otu pati African Democratic Congress jizi ọkwa onye isi ala Naịjirịa n'afọ 2027 na-abịa abịa.
ntozu oke maka iko mba Afrịka bụ AFCON. Ala anyị bụ Naịjirịa ga-ezute mba Madagascar, mba Tanzania na mba Guinea Bissau bụ akụkọ ọzọ anyị hụrụ n'akwụkwọ akụkọ Punch. Na ya bụ otu akwụkwọ akụkọ Punch ka anyị hụkwara akụkọ a bụ nke kwuru na ndị mmadụ gwara Tinubu na achọrọ m igbu ya ka Shettima kwuru. 2027 otu pati African Democratic Congress bụ ADC apụtala kwuo n'ala ga-ama jijiji dịka Jonathan pụtara iji ọkọlọtọ otu pati PDP Turaki azọkwa onye isi ala Naịjirịa. Ya mawa ya shekiwe pati ya nwe earthquake ya zee imagine Obi ka asị Atiku ma ọ Amaechi, Jonathan, Tinubu, Igo Hot ya zee na gị nwawo ya ha ya Clara Igo Hot Igo red kewu a classical. Thank you. Na wata ya kpọtụma ka anyị na-agụ Uche nwaanyị ọma. So you dey my back that day. If they support me, they stand for the other mandate. Amagamano gị n'azụ. Ị ga-akwado m no. Oke ọpịye ma ọ gụ agent. Aka nọ m na-atụle ya. Dị ego. Nwekwara ihe ga-apụta. Ọ wụ ịrụgazi ọrụ agent kwukwa ugbu a ka mma m na-achọrọ onye ọzọ. I will give you feedback. You give me feedback. I'm enye gị feedback. Ka ọ dị la anyị la akpụkpọ akụkọ The Statesman. Ndị na-eri ụgbọ ọnwa ezumike nka na steeti Anambra eburula abụ ekele ha ka gịnị bugara gọvanọ Chukwuma Soludo maka ịkpụtọpụ ha ụgwọ gratuity ha dị ijeri naira 22 22 bilion naira bụ akụkọ mbụ anyị hụrụ n'akpụkpọ akụkọ The Statesman. Na ya bụ otu akpụkpọ akụkọ The Statesman ka anyị hụkwara akụkọ a bụ nke kwuru na ọtụtụ obodo enwere na steeti Imo emeela ngagharị iwe gbasara mwakpo ndị na-achị nama na-awakpo ha ma na-atọrọkwa ha. Ndị agha mmiri Navy enyefeela ndị IPOB na ESN ise ha jidere n'aka ndị DSS. Ọ dị ego. Nwaanyị ọma akụkọ wee na-akọ na ọtụtụ obodo enwere na steeti Imo emeela ha ngagharị iwe gbasara mwakpo ndị na-achị nama na-awakpo ha ma na-atọrọkwa ha. Ọkwa anaghị ekwuli ihe a. Iwe ndị ke kpọbatara na ewe nke nwaanyị kwasị na-atọrọ ụmụ nwaanyị ma ndị dị ime otu a ka a na-ele ha otu emetọchia ha. O nwere ihe onyonyo vidio m hụrụ ebe agbala mkpamkpa ndị nke ahụ na-akpakwa n'okporo ụzọ agawara Aba. Ịma ka mgbakọ unu nke bụ ezi ọ na-adị mma ihe tiwe wee sepichie ya gịnị aka n'ọnụ. Ọkpụ na-ahụ na ka ha si buru ọgba tumtum wakpo obodo ezi obodo. Ihe a wụ testosterone. Testing the microphone. Hello. Mgbe ha ga-strike. Ndị ọ dị n'aka gọọmenti steeti Imo unu ahụ na sayensị. Unu ekwela ka unu hụ wonders. Ndị obodo kwanụ ha bịakwara ndị vigilante na-adị n'anya abamịwatụ na-eke nkwụcha. Unu ahụ na sayensị unu ekwela ka unu hụ gịnị wonders. Maka na there must be science. Mana ileghara sayensị anya ga-ehụ wonders. Uche onye ka anyị ji na-ama ọkụ ya na-ekwu ekwuchi ike obodo ọbụla ha hiwe ndị ọrụ nchekwa nke ha. Ọ dị oke mkpa obodo ọbụla hiwe ndị ọrụ nchekwa nke unu. Ọ dị oke mkpa. Tupu gọọmenti ga-abịakwala na unu amabidogodunu gbawala chịkachịka ajawagodunu ha. Unu wurugodun first aid before the men this thing. Abịazie. Ka ọ dị Igbo mụrụ nso ma ọzọ nọrọ ebe ahụ agagharị ka anyị jee nnọọ jee ṅụrụtụ mmiri ma gbapụ aka ahịa ya bụrụ ma anyị lọghachi unu manụ ka anyị si eme ya aga m abịa nnọọ gụnyetụ nwa ada nwoke ọcha Clara aka n'olu anyị abịa lee ya bụ ụdara anyị tanyere eze razie ya ka ọ dị dadarara n'ihi ya ka ọ dị nọrọkwa ebe ahụ agagharịkwala Echo FM. Biko gere na ọkwa dị oke mkpa ngwa Owerri gbakọtanụ na Mango Rice apụtala ọzọ na Mango Mega Millionaire Promo ọ ga-akpọtụ nke ọma. N'oge gara aga otu n'ime ụmụ anyị nwetara ihe nrita nde naira 25 n'ọnwa Maachị gara aga nke afọ anyị nọ n'ime ya, tinyekwara ndị ọzọ nwetara ihe nrite otu nde naira iche n'otu ọnwa Maachị ahụ nke afọ anyị nọ n'ime ya. Ị nwekwara ike isonyekwa na nde
ga-enweta ihe nrite na nke ugbu a. Ihe nrite nke mbụ nde naira 50 ya bụ 50 million naira. Ihe nrite nke abụọ nde naira 25 ya bụ 25 million naira. Ihe nrite nke atọ ya bụ otu nde naira maka mmadụ 25. Na nchịkọta ihe nrite kwa ọnwa bụ 100 nde naira. Lee etu ị ga-esi sonye na ya bụ ihe omume. Zụta akpa osikapa mango 5 kg, mepee ya, kpọpụta akwụkwọ dị n'ime ya, weta nọmba gị ka ọnụọgụgụ ya dị 12 bụ 12 digit nọmba, ma ziga ya na nọmba WhatsApp dị na kaadị ahụ. Ozugbo aha ga-abanyela. Atụfukwala oge ọbụla maka ị nwekwara ike ịbụ Mango Millionaire ọzọ anyị nwere. Ma ọ bụghị Mango Rice, ọ bụghị ihe ọzọ. Mango Rice, chie jollof, chie Mango Rice. Summertime in Abuja. Looking for where to buy any kind of solar and electrical materials? See Divine Answer International Company Limited, Owerri, is here for you. We have all types of electrical materials like armored cable, aluminium conductor, TRS and XLPE cable, single and flexible cable, twin cable, all kinds of solar cable, solar rechargeable fan, solar water pump, solar panels and batteries, domestic and industrial solar street light, sockets and switches, distribution board, electrical bladers, flood light, knife switches, and many more. Visit us at number 69 Christchurch Road by Wedre Road, Owerri. For more inquiry, please call 0816-861-1973, 0816-861-1973. See Divine Answer International Company Limited. Truth is our watchword. All my life I've been chasing somebody like you. Somebody just My people, this information now for men the way they get urine problem. Whether na excess urination, to urinate they hard you dey piss blood, your bladder no dey hold piss, so tell you no get to peace of mind because of piss wahala. Prostalane Herbal. Now the medicine where you need for prostate and urine normalization. Plus including prevention. Prostalane Herbal. Now that's medicine for prostate. NAFDAC confirm am. Why you dey waste time? Go get Prostalane Herbal today. Before urine go disgrace man pikin for public, inside bus, market, workplace, churches, plus including sleepless night. Address na the Saint Herbals, number 1 in Jiribiako Street, off Ajoku Street by Old Stadium, Owerri. Telephone na 0803-882-4033. Again, 0803-882-4033 or 0803-714-0368. Again, 0803-714-0368. Hello? Chibuike, tinyere m 10 bags of cement. Tinye chipinti. Ke ga di okay maka foundation. Now, nke mega call of building material. Enwere ebe na arụ ụlọ. Okorogwa devo ụlọọrụ Urban Vision Real Estate. Emejila na landlord na Limwa. Ke kwanu ka ha si arụ? Nwanne, ozugbo ị na-akwụ ụgwọ 1.3 million naira gị. Ka a na-enye gị instant allocation ya wa na-enye gị ala gị. Ka a na-enye gị ala gị. Ka a na-enyekwa gị irrevocable power of attorney nke gosiri n'oge nwe ya wa ala. Ọ bụghị ebe ogwuro, a ga-enyekwa gị concrete survey plan. Ke kwanu ebe ala ha dị? Nwanne ala ha dị nọ n'okporo ụzọ Ezera Road, Nnebukwu, Oguta. Ke kwanu ebe ụlọ ọrụ ha dị? Ụlọ ọrụ ha nọ number 1 Legal House, Irete, Onitsha Road, Owerri. Kwa tụtụrụ ekwentị gị pịa ha n'igwe 081-680-73929 maọbụ 091-243-11404. Ejenti ọbụla nwere 10%. Are you a business owner looking to reach a wider audience? Do you want to promote your products or services to thousands of listeners? Look no further. Echo FM 100.7 offers a unique opportunity to advertise your business to a targeted and engaged audience. If interested in advertising with Echo FM, please call 0707-491-3440 to speak with our representative. Don't miss out on this amazing opportunity to grow your business and reach new customers. Call us now on 0707-491-3440. 0707-491-3440. Thank you. Echo FM. Echo FM 100.7, the fresh news people.
ụdara na-adị mma ara ya dị dadarara a na-agakwanụ na-aga ma a na-agarubeghị ebe a na-aga ije ka bụkwa ọgịga ka ọ dị ụmụnna anyị alọghachiela uche bọbọ trọsad uchenna Yahaya Clara n'ụtụtụ a dịka anyị si wee gwa gị anyị ga-eleba ya anya bọmpụta Jonathan pụtahara iji ọkọlọtọ otu pati PDP Turaki ọ bụghị PDP Wike azọkwa onye isi ala Naịjirịa n'afọ 2027 na-abịa ajụjụ wee bụrụ nlọghachi Jonathan ọ bụ ihe ndị Naịjirịa kpọrọ bulie ekwentị gị kpọwa akara ekwentị ndị abụọ 0911-2022 0911-2022 maọbụkwanụ 0707-454-1014 0707-454-1014 ma ọ bụ gị gaa na Facebook anyị soro ibe gị zibatara anyị ozi ebe ahụ na ya bụ Facebook na ozi nke a si n'aka Sọni onye na-ekwe ọsọ ụtụtụ ọma Uche na Clara nwaanyị ọma na biko na anyị gbaa jojo si ya jee ezu ike ọkwa ị na-aghọta maka ịbịa imetọwa integrity ya ọ dị ego ya gaziere gị n'Sọni onye na-ekwe ịbọọlachi abọọla m iche Uchenna ele otu mere nwada ele otu nna edi this morning anyị dị mma o Kennedy wa nne na Evangelist Ekele Edward ọnụ na-ekwusiri ụmụ ogbenye Jonathan ọ pụta mgbe ọ pụtara Naijiria aribe ka ọrịa etu ọmeli ya wusi ugbu Naijiria arị ntu ihe ndị ha na-ebu ihe ndị nwuchi iji kụnyere na Peter Obi ụkwụ na ntu a na-achọ ịkụnyere na ya ụkwụ ka votu na-abịa divide waya mgbe ife oyi n'oyi chọọ ga-ezuchi ihe Peter Obi anyị nidiri ka Peter Obi nweta Jonathan ji eji edu n'ọdụ onwe ihe ọma ọ ji emedo ọ nwere ihe o chefuru na Aso Rock ya na ọ nwere ihe o chefuru ya ezu tribu ka tribu wetara na ya udo dịrị gị Evangelist Ekele Edward ndewo ya gazie nna dozie onye machi ọsị Jonathan na ihe na-anaghị eme ya ịpụta sị ka ya na ọma Tinubu aka n'ihu na ọ gụchala ya nwa bụ onye isi ala nọ n'ọchịchị emerie ya n'Afrịka na o kwesịrị ịpụta bịa kwado Peter Obi George Masa ijisi ike n'ọrụ ọma anyị na-arụ anyị ahụ na nke gị Otika Chukwudị ọsọ ụtụtụ ọma Uchenna na Clara na biko Jonathan ya nyeke na-efe ka Peter Obi nwee ike zọọ ya bụ ọkwa ya gaziere gị nọ Otika Chukwudị ịbọọlachi Uche Nwadọdụ ụtụtụ ọma onye eze o teekwala onye eze nọ Clara nwaanyị ọcha agha anọ ndewo amara m obere mkpagharị okay welcome back ya gaziere ụnụ King David nnọrọ n'ụmụana ọrụ good luck wụ ọrụ ka a chọrọ ka ebi ya rụọ a kpara ya akpa ya nwa na onwe ya ekpere mana ihe ndị mmadụ na-anaghị aghọta gịnị ka a ga-enye gị olee otu a ga-esi mee gị kpọọ onye ọzọ bịa nwa aha ọjọọ ihe ga-eburu good luck aha ọjọọ ma ya daa ọ ga-adarịrị so ọ bụrụ na ọ ga-ekwe ndụmọdụ King ya withdraw hapụ Peter Obi ha sọpọtụ Peter Obi ka anyị mara otu Naijiria ga-adị ndewo ya gazie onye eze na Facebook anyị Kingsley one day ọ sị Uche na Clara ụtụtụ mana Uche na ọ zụtara Clara igbe na n'ihi ya nha Clara na n'ihe na-eme n'obodo anyị a n'ike agwụla ya na ha kewe obodo a aha gị wụ Mr. One Day isi Nekede Odroad zibatara ozi gị ya gaziere gị nụ gaa n'ihu nwaanyị ọma aka si n'aka Barakat Olamide aha ke ọ sị na anyị na-eme ọfụma ndewo ọ sị na anyị jisikwa ike n'ọlụ ọma anyị na-alụ ya gaziere gị nọ Olamide ịbọọlachi Uche Nwadọdụ ụtụtụ ọma ịbọọlachi Clara ịpụta n'ụtụtụ hụ Uchenna gị good morning sir ga-esi na nsọ maka ọ na-agbalị ọ dị mkpa ya gaziere gị mmadụ ka a na-arịa ezigbo mmadụ ọgwụla ị ga-ata gụma gị isi ata ndị anaghị nsọ anya tosi ka ọ na-agbalị ya dịrị mma achị mmadụ karịrị enyi a esogbo mma akụkọ ọbụla nwechiri kwabezi na-aba ọ na-ahụra nna ha
ihe ndị a mebụ ma Peter Obi ma ndị ọzọ ma ọwụ mmadụ ọwụ mmadụ a na-ahụnụba na mmadụ ka narị ihe mere wụ onye si eyuzuo ya ya wụrụ tọletụrụ eyusa ya na gịnị atụfuo ya ọkwa ma na were eyusa tọletụrụ atụfuo ya ọ bụ afịka ọ bụ eziokwu otu a ọ bụrụ na Goodluck gapụta na shi yuzuo ya tụfuo ya eyuzuo ya tụfuo ya wụ tọletụrụ ihe a ga-eme na awụ inye ọhara ọ wụ onye Igbo anyị were ọ wụ onye Igbo Peter Obi onye Igbo onye erekwara ma nna ya onye erekwarakwa ụhụ nna ya bikọs of ego nke ụwa bikọs ego na-ana anya agaghị nkwanye ala ọwasịkọ eziokwu ọ bụrụ na Goodluck ga-abịa na asị ka ọ lee nwanne ya nwoke zọtaga ihe enyi ya ka ọ zọtaga weta Nnamdị Kanụ si na-azọ ihe ndị Igbo na ya asị ka ọ bịa kere okwu ete ebe ara nne ya ji abụọ ihe aṅụrụ wokwu ọṅụhụ ihe aṅụrụ wataga ọṅụrụ jarata ma ọ bụrụ na ọ mee ihe bikọs ọ bụrụ na ọ chọọ onye Peter Obi ọhụrụ ya bụrụ na ọ nwere ara nne ya abụọ beta ọ bụrụ na ọ pụta ọsọkwa na ebe anyị narị na asị Charles Sunday was the MCN. Ya pụta ụgbọ ile Peter Obi ọ bịara ọ ga-adịka ya akwụkwọ Peter Obi ka Peter Obi okwu anyị ma ihe tụrụ ihe n'anya ha na ezigbo ihe si anyị ga-azụ ike onye ike agwere na polisi ga-azụ ike ebe m na-eje achịkwu mmadụ ka anyị ya dọ nna mma ya gazie mmadụ ka a na-arịasị ya ji ezu ike gaa n'ihu nwaanyị ọma na Facebook anyị ozi nke si n'aka Queen Bella Rocky ọsọ ụtụtụ ọma ndị nke m na nke si n'aka Wisdom Ịfụnanya ọsọ ụtụtụ ọma Uche na Clara ọsọ ọ hụkwara n'anya abụọ n'anya na ịga n'iru n'ụlọ ọma anyị na-arụ na uche nke ya ọ sị na o chere na nwa amadi a na-akpọ Goodluck Jonathan na ọ wụ nwoke mara ihe na ọ wụ a good man na-aghọta na ha hapụ ya ka ọ gaa n'iru zọọ ya bụ ekwentụliaka elu onye isi ala ndewo anyị ahụ na nke gị Sanity Ifeanyị Chukwu onye a na-etufike isi ma n'isi ụmụ agọzi bata ozi ya ọ sị na ọ naghị akwado Jonathan ịlọghachi ọzọ ya gaziere gị nọ isi ụmụ agọ Obosima zibata ozi gị na ụtụtụ a ịbọọla chi ụtụtụ ọma Uchenna Clever Ọnụọha ya gazie nọ Clara nwada akwa akụma ndewo Uche ekelele ngo gị na ya na-ekwu ma isi otu I'm not against ya na onwe ya ji achị ghọtala ere akpa ochere ma ọ chịrị ọchịchịrị ama ghọtala ịhụkwanụ osi fụọ ụfọdụ ihu na nwake m ọgwụkwụrụ ka David enweghị na ịhụna na ibe niile yi ya ga-emegị mgbara awala ọgbaghara na anụ mgbe o kwesịrị ịnọ n'ọchịchị chee ịhụ mgbe a na-eji chi na akpọga ihe diga esi na-eri enwere poverty and sensation that number one security ọwụzi ugbu ka ọ ga-apụta ịbịa mee elekshọn enweghị ihe na Goodluck ma no problem anyị akwado n'uche obi ka ihe ọ aga enweghị omeni Chineke ji mejitu ya ji na-etu ihe ihe na-ekwu ndewo ya gazie ịbọọla chi ụtụtụ ọma di na nwunye kachasị di na nwunye ndị ọzọ ma na steeti Imo injinia ya gazie gị na Uchenna Trọsad na-ekwu injinia na-ekwukwe congratulations ndị Arsenal abalị ala Uche ihe a na-ekwu okwu Goodluck Jonathan agbara afọ ma emere ka ọ dịkwa wee ọ dị egwu enwere one senator dị asị na ọ nọ n'ụlọ na asị na agbara ya fọm na ọ dịghị awe na agbara ya fọm ịghọtara ọ wee mma ma ọ dịkwa awe bikọs ụta mma adịkshọn enwere pati PDP again ị nụtụla maka PDP Turaki ịnụbeghị nke anụbeghị ọnụọnụ ka m na-anị ya ị nụla nke PDP Makinde ọya ka m na-agwa gị sị gị enweghị nyere ka PDP na so ihe anyị mege na Goodluck adịghị awe so onye ọla wepụ obi na ihe Goodluck enweghị ọzọ ga ịghọta onye ndị na Bible sị let not your heart be troubled ịghọtara onye atụrụ ụjọ onye ọla wepụ obi enweghị mega na Goodluck enweghị ọzọ ga ndewo ya gaziere gị elo injinia Frank Uju ebelebe nwaanyị ọma PA Jonathan ga-awụ PA amanụ m ka anyị ga-ewere ezi gaa n'ihu nwaanyị ọma na Facebook anyị n'ozi nke si n'aka Samuel Chinedu Ọsụche na Clara ụtụtụ ọma jupụtara na amara nye anyị abụọ ọ sị ka Chineke gaa n'iru na-enye agba anyị ume ịhụ na anyị rụrụ ọrụ anya ndewo ọ sị Clara na oche na Uche zụtara m bareta mkpu n'isi ọwụ ọmụnwa zụtara n'obi m ịba ya ọ sị aha ya wụ Baboti Owalu
ọwa elu ụra ọwa ata elu ụra ata uche ihe ọwa elu a ọwa ahụ obodo na ụra ata ọ ga-awụ n'aha obodo baba oti Chinwe Joy akpụ n'ọnụ ọ sị onye kpụrụ Jonathan ụbọchị ya ma ihe a na o chere na Jonathan na-ama ihe mana ugbu a ọ dị egwu Jonathan mana ihe na ị na-ajụ ajụ ọsụ Peter Obi ga-abịa ugbu a nwee divided votes na wee uche Chineke mee that's all ya gaziere gị no Chinwe Joy akpụ n'ọnụ ịbọọlachi ụtụtụ ọma oke apụnụ Jonathan ọwụ mmadụ dị ya dopụtara onwe ya ọ ga-ama ihe o mere onwe ya n'ihi na o duhiela onwe ya ọ bụrụgodo na mmadụ dịka gị ọ ya nwaji aka duhie onwe ya ikwere ịpụta na ọ zere ịwụ onwe ya n'ala ibu niile ọ na-enwe n'ova dị years ma pita ambasada e nyere ya na ibe niile ọ chere ịwụ onwe ya n'ala hapụkwara na ya ka anyị lee ebumnobi ya hụkwanụ nga anyị hapụ ihe a o bu n'uche bịa ya megodi ya ka anyị hụ ya mana ya bụrụ n'uche na ya gaa na upgunners ndewo ya gaziere gị nọ ọsị ọpụ Gunners Precious hiri nso ụtụtụ ọma ndị nke m kedu ka anyị mere na ụbọchị taa anyị dị mma ọsọ ọ hụrụ anyị n'anya nke ukwuu anyị hụkwara gị n'anya ịnọ ya gaziere gị Precious hiri m anyị ahụ na nke gị na ụtụtụ a Collins Osuagwu onye a na-etu moshọn si Imopolis zibata ozi ya ọsọ ụtụtụ ọma ezigbote ọyị m Uchenna Clara na ndị na-ege ntị ọ na-ekele ndị Arsenal maka ịmabute iko Premier League ọ sị onye isi ala ọ sị Goodluck Jonathan na ọ hapụrụ oche onye isi ala mgbe the ovation the loudest ugbu a amaghị ama na mba ụwa dịka onye tere igba na gịnị ọchịchị na onye ọbụla na-adụ ya ndụmọdụ si ya lọghachi bịa azụ ha ya bụ ọkwa anaghị enye ya gịnị ezigbote ndụmọdụ na onye dị otu ahụghị ya n'anya maka na ọ ga-akụ afọ n'ala ya gaziere gị no motion ịbọọlachi Uche na Clara na Bọlachi ụtụtụ ọma Madbigi Nnechede na-akpọ olee unu dị anyị dị mma o ekelekwala m ụnụ na awọdụ nyere ụnụ na-eko gozie ndị eko amen eke akụla n'anya abalị ọ dị egwu biko Jonathan ya jemajedu ndị owere anyị si mmadụ jemajedu o nwere ihe chefuru ebe a ọ nwere ihe ọbụla o chefuru ya gwa Peter Obi ya arịa ha ma ya baa because Peter Obi ga-aba aba ya jọsọrọ were aha ọma ha e nyere ya ji afụma eji ya mebie ya gbana ya sha mkpụrụkpa ahụ mmadụ iwere ya like that ya gaziela nnụ ya gazie Dadi Josi Ọgbakọ ọ sị Jonathan ịpụta ịzọ ọkwa onye isi ala Naịjirịa na ọ bụ ihe anyị chọrọ ugbu a biko ọ sị biko ọ bụ ihe anyị chọrọ ya jee mewa Joy leekwanụ integrity ya nke fọrọ ya jidesie ya ike bikwa nkwaso ugodi ihe ha chọrọ ugbu a ya gaziere gị nọ gaa n'ihu nwaanyị ọma ozi nke si n'aka Uche amụrụ onye na mba nnọ ọsụtụtụ ọmụche na Clara ọ sị Jonathan ya biko ya jemajidu na ahụhụ anyị kpago taa wa ahụ akpajisi ụkwụ n'aka na Nigeria na ọya nwawa isi ya na isi mmiri ya it's all because of him na ndị otu pati APC chọrọ iji ya lee mpaghara ala Igbo kee hi into 100 na ntụliaka elu a na-agadi ime ọ dị egwu ike agwụla ịbọọlachi Uchechukwu Uche Nwagọdụ Etiokwe Riokwe Ndewo ịbọọlachi magazie na loli ya chifeti okoriokwe nke mbụli tochi Uche ka m gwa gị eziokwu Goodluck Jonathan ọ dị mma mmadụ gagide nwoke awa ọzọ ọ dịghị mmanụ ichi nwoke gị ruo nwoke ịkpa ka nwoke Jonathan ahụ emala Afrịka na ọda kọntrị na-eme elekshọn a na-akpọ ya si aga dịtọ gị ọtụtụ pesịrị kpara agwa dịka onye nju mmeri n'afọ nụ mana ọtịrịkpa agwụ maazị na ọtịrị nwe onwe ya n'ala ụtọ na nwo na-akpọ ya ekowasị ya aga Afrịka kọntrị elekshọn akpọ ya aga anụ ọtịrị nwe onwe ya n'ala ọ daghara ya nwe onwe ya la parapara ọkụkọ mana ka ọ rịlasị anụ so ị ga-asọpọtụ Peter Obi ka obodo a mụgwoli iwu bikọta nwa ọbụla ga-egen closing 7 years onye na-akpọpụta ya na-editi bụ arịa etingo arrest chi ya gajere nwoke manụ ya gaziere gị lọ ọ dị egwu Jason Sonny
ọsọ ụtụtụ ọma uche na Clara na ọ bụ ihe ihere na onye isi ala chịburu obodo anyị bụ Naijiria na-apụta ha ọzọ ịzọ ọkwa gịnị onye isi ala. Ọ sị na ahụhụ anyị na-ahụ ugbu ahụhụ anyị na-atọ ugbu a bụkwanụ maka Jonathan na ọ bụrụ na ọ chịziri nke ọma anyị agaghị enwe ihe mgbu a akpọrọ APC. Ya gaziere gị nụ gaa n'ihu nwaanyị ọma. ozi nke si n'aka oke si masị ohi ọ sị ọ chọrọ ịjụ Jonathan na o chefuru wallet ya ka ọha mfan ya na-asọrọ ọ dị egwu. otu ihe awụ ihe chọrọ na ebe Jonathan nọ ka ọ dị ugbu a na ọ chọrọ na ha chọrọ iji Jonathan jikpire ha aja na garị mana Chineke na ọ ka ha ike ọsọ ga-eme ha vam n'anya. Ya gaziere gị n'oke sima koodu Igbo mọrọ nze ma ọzọ bụ n'ebe a ka anyị ga-enye ya rịkọm ịbịa nabatawa ndị ọbịa anyị na ha ga-anọrị n'oge na-adịghị anya maka na akọrọla ha n'ahịrị ịbịa mee ka ị nụrụ ihe ị kwesịrị ịnụ n'ụtụtụ a. Hapụkwa redio gị na Eco 100.7 cheta na ọ dịla ada ọwa ka ọ na-adịla ada gị mama ihe ị na-ege nọrọkwa ebe ahụ agagharịkwala gị. Echo FM. Echo FM 100.7 The Fresh News People.